Akwị na-aṅụ mkpụrụ mmiri. How many years ka ede? 20 years. Akwị na-aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe ị na-aṅụ nke gị? Na nke Dimon. Na ebe akwị na-aṅụ mkpụrụ mmiri. Akwị na-aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe ị na-aṅụ ya? Ịdị na ọ chọrọ irepụ gị? Isi na ya nwadakwala akwa gị. Wepụ aka na onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na a ka na-akọ ka mkpụrụ mmiri si wee na-ala ndụ ọtụtụ ụmụ ikorobịa bụ ndị nwụnyere aka n'ime ya n'iyi. Mana ugbu a ọtụtụ ụmụaka ụmụ agbọghọbịa achịrịla ma aka ha ma ụkwụ ha wee wunye na ya bụ ọgwụ ike. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri, ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa anwụchiela ụmụaka ụmụ agbọghọbịa 3 bụ ndị chịrịla ndụ ha wee wunye n'ịṅụ ọgwụ ike bụ nke ama dịka mkpụrụ mmiri. Nke a mere n'obodo Ifitedunu nke nọ n'ime okpuru ọchịchị Dunukọfịa nke steeti Anambra, dịka a hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị nwụchiri ha na-agba ha ajụjụ ọnụ. Ha bụ ụmụaka 3 ji ọnụ ha wee kwuo ka ha si wee mụta ịṅụ ya bụ ọgwụ ike ya na onye kụziri ha ka esi aṅụ ya, dịka otu onye n'ime ha gakwara n'iru wee kọwaa ka otu nwoke bụ onye nke ọ kpọrọ onye na wee ya, onye nke kụziri ya ka esi aṅụ ya bụ ọgwụ ike si wee chọọ ịdịna ya n'ike otu ụbọchị. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma anụ n'olu ha bụ ụmụaka ebe ha kọwara ka ha si wee bido nakwa ka ha si aṅụ ya bụ ọgwụ ike. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. afọ gị. Onye ebe na Abagana. Akwị na-aṅụ mkpụrụ mmiri. How many years ka ede? 20 years. Mmagọmanị na-aṅụ mkpụrụ mmiri. Mpagọmanị na-aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe na-aṅụ dị mkpụrụ mmiri? Onye na wee onye ebe? Onye Ụmụanụgo. Onye na wee ya osu na-aṅụ dị mkpụrụ mmiri. Osu na-aṅụ ya na bieku na na-aṅụ ya. Okay. Kedu afa gị? Favor. Onye ebe? Ebe na Ogidi. Ụmụanụgo Ogidi. How many years ka ede? 17 years. Akwị na-aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe ị na-aṅụ nke gị? Na nke Dimon. Na ebe? N'azụ nasa ka ị na-aṅụ mkpụrụ mmiri. Na nke Dimon. Dimon ị na-ekwu okwu mmadụ ka mmụọ? Ọ nwoke ka nwaanyị? Nwoke. Ka enyi gị nwoke? Kedu ihe keta ejide gị n'Ifitedunu, kedu ihe ị bịara ime? Ịchọta Nkiru. Nkiru osu na-aṅụ mkpụrụ mmiri. Kedu onye na-aṅụ mkpụrụ mmiri be ha? Onye na wee ya. Ọda nke ị na-ekwukwa? Dadị ya na-aṅụ mkpụrụ mmiri. Oke unu cha na-aṅụkọta ya ọ na-akwụ ya? Uti dadị ya, uti onye na wee ya. How many years ka isi na-ede? 17. Mmagọmanị na-aṅụ mkpụrụ mmiri. Mọmị ga-anwụ dadị gọmanị na-aṅụ mkpụrụ mmiri. Onwe ndị bụrụ manị na-aṅụ mkpụrụ mmiri. Ị na-agakwa skuul? Ị na-agakwa skuul? Ị na-aga skuul? Gụmị na-agakwa skuul? Iji ọsọ gbapụ na-aṅụ mkpụrụ mmiri na-agagharị up and down. Kedu afa gị? Oge. Onye ebe? Onye ọkụzụ. How many years ka ede? 21 years. Akwị na-aṅụ mkpụrụ mmiri. Akwị na-aṅụ mkpụrụ mmiri. Kedu ebe ị na-aṅụ ya? Uncompleted building. Dị na ebe? Plaza Ifitedunu. Ka ị na-aṅụ ya. Kedu onye gị na-aṅụ? Kedu onye gị na-anabụ na-aṅụ ya? Kedu onye kụziri gị mkpụrụ mmiri? Enyi gị nwaanyị bụ onye ebe? Onye ugbo kụziri gị ịṅụ mkpụrụ mmiri. Kedu afọ ya? Ifeọma. Kụziri gị mkpụrụ mmiri. Mkpụrụ mmiri a nke ego ka ị na-aṅụ na-ede? 1000. Ọ na-ezuru gị. Ị na-anọ kọmputa bildin na Ifitedunu na-aṅụ mkpụrụ mmiri n'azụ Plaza Ifitedunu. Kedu ebe ị na-eji egote ya? N'oyi agụ na junction Ifitedunu. Ị ma ndị na-eresi gị ya? Gụmị ma ndị na-eresi gị nke unu na-aṅụ? Ka ebe ị na-egokwu ya? Kedu ebe ị na-eji egote ya ebe ọ na-anọ eri ya? Na junction Ifitedunu ka ọ na-anọ eri ya. Gụmị ọkwara kwa the same place. Egote ise ese. Egote ise ese. Onye na wee kụziri gị ịṅụ mkpụrụ mmiri. Okay, no problem. Bịa. Tata ejidere unu na Ifitedunu. Kedu ebe unu na-eje kịta? Ka unu jeme gịnị? Ka o jegote gịnị? Ka o jegote gịnị? Na ebe? Na junction Ifitedunu. Ọ ya ka unu na-eji gote kịta wee jide unu? Mkpụrụ mmiri unu aṅụ ịṅụcha ka ihe ọ na-eme gị? Ọ na-adị gị mma n'ahụ?
nke ego ole ka ị na-aṅụ ị na-ede? Nke 1000 ka ị na-aṅụ ị na-ede. Gụnwa nke ego ole ka ị na-aṅụ ị na-ede? Ofu ugboro ka ị na-aṅụ ị na-ede. Okay, so ihu na-agwa anyị kịta wee eziokwu. Na-ene m anyị n'ihu, ihu na-agwa anyị kịta wee eziokwu. Eziokwu na-agwa anyị. Onwe ndị bụrụ mmadụ na-aṅụ mkpụrụ mmiri. Gịnị ka m gwa gị nwa? Gịnị ka m gwa gị nwa maka obodo a? Akwa nsị ga-abịazị na Iftedun mbọsị a jide gị n'ime abalị ebe 3. Akwa nsị ga-abịazị na Iftedun. Akwa m gwa gị ya, kedu ị na-achọ na Iftedun today? Chinemerụ ka unu nwekọ mkpụrụ mmiri. Ka esi wee rute gị unu na-agbazi mkpụrụ mmiri. Onye na wee kụziri gị mkpụrụ mmiri. Ị dị sọ ihe na-agwa anyị? Ihe na-agwa anyị wee eziokwu. Onye na wee ya kwa mpa mmadụ. Gịnị ka imerie gịnị? Onye na wee dọka gị akwa. Ị dị sọ ihe ọ na-ekwu eziokwu? Ka m fụgodi ya. Akwa ka ọ dọkara gị mgbe onye na wee ye si na ọka dị na gị i wee jụ na ndị ọnya kụziri gị mkpụrụ mmiri. Ịdị ihe na-agwa ya eziokwu? Eme gị fọs n'ihe ị na-ekwu? Ka unu wee dina ha emechazi ikwe ọkụ unu dina ha o wee dọkawa akwa gị yipụgoro akwa nke iyi n'elu ga ifegosi dọka akwa gị ahụ. Isi na onye dọkara akwa gị ọ chọrọ ime gị repu. Ịdị sọ ihe ị na-ekwu? Ha lọ nke ịṅụgo mkpụrụ mmiri gị nwa ibido nwa mkpụrụ mmiri nna ha lọ nke ịṅụgo mkpụrụ mmiri ehihie ka ịṅụgo mkpụrụ mmiri. Mkpụrụ mmiri ị na-aṅụ ọ na-adị gị mma n'ahụ? Ịṅụcha mkpụrụ mmiri ka ihe iji eme? Gụnwa ịṅụcha mkpụrụ mmiri ka ihe iji eme? Kedu gị na-erite na mkpụrụ mmiri? Onwe gị dị na mkpụrụ mmiri unu afọ obodo ọzọ ya na-aṅụ mkpụrụ unu Iftedun ka ya bịara aṅụ ọ dị mma? Maka na abụrụ nkịtị na Iftedun na-adị free na-akpa na-eme ihe ọjọọ na Iftedun ọ dị good? Onye na wee ọ ya kịta ọ nọ bie kịta sa anyị jeri anyị afọ ya. Ịdị sọ na ọ chọrọ irepụ gị isi na ya nwa dọkara akwa gị wepụ aka na akwa ahụ. Ya nwa dọkara gị akwa ka o repụ oge. Ịdị sọ akwa ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egara akụkọ ụwa m ịmarala na etu anyị si eme ya dere anyị ebumnuche gị etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo apịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma Igbo ndị ọma njem ọnụ Igbo ndị nwe m ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ka ya bụ ozi rukwuru ụmụnna anyị niile ndị nne na nna karịsịa ndị nwere ụmụaka ụmụ agbọghọbịa dị otu a n'ụlọ ka onye ọbụla hụ ihe na-eme ma marakwanụ otu ha si elebe ụmụaka ha anya. Maka gịnị? Maka na ọgbọ ụmụaka na-etolite etolite ugbu a bụ ọgbọ dị oke egwu. Ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.